ndị agbata obi m, ụmụnne m, bịanụ leenụ Chim azawo m. Ihe ahụ nke mmadụ na-apụghị mere m ka Chineke mere m. Ọ bụghị naanị na Chim mere m, kama o mechara m ihe niile ahụ tiekwara m jara, nke pụtara na Chineke mara m karịa ka m mara onwe m. Haleluya! Lee n'anya, ihe ahụ nji amụ anya abalị asụ ude ụtụtụ ehihie, n'iro nji ajụ m kedikwa n'ebe chi ya nwa nọ. Ijibeghị mee nke a mekwa nke ọzọ, etubeghị ime, enubeghị di, enubeghị ụlọ, enwebeghị moto. Na-ama na Chi na-echere m ruo echi. Ya mere nwanna, akwa nwa ga-ada na be gị mgbe na-adịghị anya n'aha Jizọs. Amen. Nsogbu na ọnwụnwa gị ọ gafere ego n'aha Jizọs. Udo ga-adị n'ezinụlọ gị. Ị ga-enweta ihe ị na-achọ ọpụpụ na mbata gị tata n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Mmadụ apụghị igbochi ya, ajọ mmụọ apụghị igbochi ya. Ihe Chineke sị na ị ga-abụ ka ị ga-abụ. Ihe ahụ na-arịọ Chineke na-eruwo m aka, ihe ahụ nke mmadụ na-apụghị mere m, o meworo ya. Nwanne m, otu aka ahụ ka nke ị na-arịọ Chineke ga-esiru gị aka n'aha Jizọs. Ị na-arịọ nwa, mbuli elu, arụ isi ike na nzọpụta. Ihe ọma niile nke anyị na-arịọ Chineke ga-eru anyị niile aka n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Amen. Ihe na-arịọ eruo m aka. Haleluya! Echetara m mgbe m na-ata ahụhụ n'ụwa, mgbe ndị mmadụ na-akọ m ọnụ, ụfọdụ na-ajụ m ole ebe Chi m nọ, ma ha amaghị na Chukwu na-echere m. Mgbe m na-enweghị olileanya, ụwa che na nke m agụla, nwele anya n'ugwu na ndịda, wee jụọ sị ole ebe ka inye aka m ga-esi bịa. Ezi Chi m wee gụgụọ m obi, wee sị m inye aka m ga-esi n'aka ya wee bịa. O wee mere m ihe o kwuru. Mgbe adịghị anya, ọnụ kwuru njọ wee kwuo mma na ndụ m. O mere m ihe mmadụ na-apụghị mere m. Ọ zara m karịa ka mmadụ ga-esi zaa m. Onye na-eme mma, otito dịrị aha nsọ gị. Ebe i lechara m wee bulie m enu, ị zara m wee mee m mma. Ekele dịrị gị eze, ija mmadụ ijasiara gị nna m. I mere m ihe mmadụ na-apụghị mere m. Onye na-eme mma, ekele dịrị gị. I mere m ihe mmadụ na-apụghị mere m. Ị zara m ekpere mmadụ apụghị ịza m. Ị gwara m ọrịa mgbe m nọ n'ọrịa. Onye na-eme mma, ekele dịrị gị papa. Bịanụ lelee, o mewo ihe mmadụ na-apụghị mere m. O mewo ya. Ikpere ala ka m ji bịa, nara ekele nara otito m. I kwesịrị tụkwasị obi. Ebube dike dike ndikere, ọgwụgwụ onye na-emegbu emegbu, onye ji gị jikwa ihe, onye nwere gị nwekwara ihe dị mma. Chineke na-alụ ọlụ ebube. Ndị mmadụ berenụ Chukwu. Mmadụ ịbụrụ Chukwu, ị nụrụ ya? Ebughị Chukwu. Ihe Chukwu si na m ga-abụ ka m ga-abụrịrị. Ọ dịghị onye ọbụla pụrụ igbochi atụmatụ Chineke n'ime ndụ m. Ihe o dere, o dewo ya. O dego na ọ ga-adịrị m mma, o dego na ị ga-anọ mma, ị ga-abụ ọgaranya. Nwanna, ị ga-abụrịrị ọgaranya. Lee n'ọnụ ọchị ejuna gị ọnụ. Chineke hichawo gị anya mmiri, ọgụgụ ọ naghị akwa. Nwanna, nwebezi ọṅụ. Lee na onye na ị karịrị aka ọnụ achị ọchị ihe na-esiri ike, nya lezie n'ọnọdụ ya tata. Chineke bulie n'elu. It shock you. Nwanna, asị m ụmụ mmadụ ha bere Chukwu, mmadụ bere Chukwu okike abịa ma. He can change somebody's level overnight. Lee na onye na ihe karịrị esiri ike dịrị anya ego n'inya nka. Lee na chi nke ya efona. Chineke change
jiele na-elevu overnight. Ya mere ụmụnne m kpere Chukwu. Ọkwa ihe ahụ isiri ike na ndụ m ka Chukwu mere. Ọkwa ebe ahụ na-adịghị ejeje ya ka Chineke m duru jee. Ụzọ nke mechiri ya ka Chineke meghere. Nwa nke siri ike onyinye ya ka Chi m nyere m. Ego nke siri ike onwe ka Chineke nyere m. Ya ka m ji si o mere m ihe mmadụ na-apụghị mere m. Chim ebuliwo m enu, Chim azawo m ekpere, naanị kwere n'oge mere gị ya dịka o si mere m. Chim adịghị akpa oke chacha, o mere m ihe mmadụ na-apụghị mere m. Ọ lụrụ m ọlụ mmadụ na-apụghị lụrụ m. Ọ zara m ekpere mgbe m nọ na mkpa. Onye kere ụwa aka m dị n'elu, o mewo ya, o mewo ya. O hichara anya mmiri bọrọ chi ya, o chetara onye chefuru echefu. Agụda eluigwe ka m na-etu ya, ọmarịcha Chineke m. Oyoyo Chimo Chimo, onye ọma m jere ga-eje, ọkwa gị ka m ji alala. Onye ọ na-abụ ncheta obi esiwe m ike. Orimiri atata ka m na-etu gị.